so na o nwere enyi nwaanyị agwali ya bịa nọ o wee chọrọ ya wee bịa ebe afọ wee bịa daa na wee na-arịọ ya saa kama ọ bụ na ọ chọọ ị na-aga anyị ego moto o wee yọkata anya wee kwalụ wee fụ na ọ chọọzikwu ya wee nali ego moto wekwelu 25k nye unu agbagolu mgbe afọ 25k bụ 25k ya wee wele ego afọ wee gbalụ moto wee naba vileji nye eme nwụọ ya na-achọ ịnụ di ya wee nalụọ mami ya baba nnekwu ya na mami ya na-atị ya very well ya wee nọ wee sị mba n'ihe abụrụ ife a ga-eme wee hapụlụ mami ya nwa wee mee gịnị wee gbogokwa Lagos again ya wee lụọ nweta ọlụ na-alụ obere ọlụ wee na-enyela onwe ya aka anọgide n'ụzụ bịa sị na ndị mmadụ na-eje Europe yọtago na ọ bụrụ na fajebe na ha ga-esi wee banye France na France ka a ga-akwụsị na ya wee sị na ya dị interested since na enwere onye ga-sponsor gị magolulu ilutezie ịkwụ onye ụgwọ or something ya wee kwalụ so kwalị ahụ ha wee binie wee jebe n'ihe agwa ha bụ na ha lute Kano ha banyezie flight wee jebezie ebe fa na-eje maka na moto ka ha ji wee si Lagos wee gaba Kano elu na Kano na ha fọkwanụ flight ya wee si onye afọ kezi ha na-eme ihe a kwesị na elute na Kano na a ga-afụ flight so si a na-echenjizi na ọ bụrụzi na Kano na eluzie na na-elutezie na Nigeria abaza flight ya akwakwalo wit ụbọchị a niile wee soro ha jebe n'ebe nwa ga-aba flight Nigeria ewejegide wee lụọ na nwekwa flight afọla ebe afọ asịkwa na moto kwe na ụkwụkwa osimụnne ekekwụla ọtọ gwa ya mana ka ekwe n'ife a ga-eme a na-ekwenye na dịga obido nyọba onyinyo dịka asị ilu okịta mee ka enye na ịma nlotezi all the stories na ọ bụ na ya gwara ya na ọma mbịa kenwa nke nwafa na abọbido nyọba onyinyo onye ọka anyọgidezi maka ndị mmadụ ka amụbaza na ha down na-asị a na olu ome ka enye kịta na ọma nchetezi all the suffering ịmagolo ụdị ha afọ osimụnne ọkwa eto ha wetala afụfụ wee kwụsịzịa na Libya na afụfụ a ka ha tagide ya from asị ta asị wee kwụsị na Libya na-etinyasị wee nweta onwe na Libya ya wee lụọ ebe afọ accommodation nsogbu na ego ya na-eme ka adịrọ enough ya wee kwụrịkọta from one place to another wee for this guy the guy wee sị ya na ya laikili ya ka ya na-abụ bili maka na onye nwegolo ebe obi na ọkwa onye Anambra o ya wee kwalụ ya na-abụ wee bili ịgbagolu nwoke na nwaanyị bini ha wee na-ese n'ibongi segide ibongi ya wee dị ime ya wee malụ na ya dị ime wee gwa ya wee sị ya na ya chọrọ afọ ime don ya melo family pla mana the family pla efevor ya ịghọtago na ya mọrọ ife menụ na ya fụzikwala onwe ya bịa dị ime ya wee sị dị gaghị na ya ma mbi o ya ma nta afụfụ ya tala mbụ na ya ga-eje wepụ ngwa afọ o wee yọbịa sị anya biko ya ga-anọ n'ime ndụ ya ewepụrụ a na-ekwu odori eje ụlọ ọgwụ a na-ekwu ogolie ọgwụ antine ugboro na-abụ for 2 months ịmagolo ịgado out na-ayọsie ike wee yọkata ya wee kwalụ osimụnne na ya mụrụ na 2 months ọgwụ this guy golobo after 2 months ka nwa gafezie na ama nwopie n'ebe afọ ka the guy nyedebere ya aka ebe afọ ka egodebere ya bụ ọgwụ hey osimụnne ya ebula afọ ime na-alụ ọlụ ya alụgide ọlụ wee na-eche ka ọ dọkịta otu ke ka ọ ga-adụli ya maọbụ na ya mụọ nwa ya wee wele ego ya lụtara alụta wee sponsọ mmadụ ka ọ bịa maka na etu esi emebi ilute ịsponsọ mmadụ onye afọ bịa ọ ga-akwụgide gị ụgwọ kwụsị agụ ụgwọ niile gị na ya na-agba ọkwụlụ before wee nọrọ onwe ya sponsọ the first guy the guy bịa na-akwụ ụgwọ kwụkata ụgwọ gbafelu ya wee sponsor kwa another lady so ọ bụ na ọ bịa mgbe ya ga-anọ n'ọmụgwọ ka o nwee etu ego ga-esi wee na-abata ya aka ọ sị m ọkwana ya the girl bịa bido ọlụ si na 6 months ka the girl kwụrụ ụgwọ ọ sị bụ mana ife mee nọbụda na die nke si na ya ga-anị ya na ya ga-ete ekike arọfụ ha nke tụbalịa ime nwoke nwaanyị kwa nyenu m ego cha gote n'ife nwa cha kọmọ na-akwa nwa ịmara akwa nwa ya na ya na-abụ wee bido a na-ekwu osela akpa ya sị na ya anaba Naija ya wee tibe mkpu ndị mmadụ wee gbapụta one guy onye Anambra ọzọ wee pụta wee sị na o nwere ebe ọ na-eche na ịma ntụba this girl ime rapụ ya gbanaga ewee narị akpa wee dobe ọkwanya bụ na ọ nọlụ ya wee bugide afọ ime na bọsị amụlụ nwa na ife die na-ajụ ya ma o nwekwara akwa nwa
ọkwụ papa nwa na-ajụ ya ma enwekwala akwa nwa. Ụmụnna ọkwanye na mgbe afọ ibe lubelu nso ka amụọ nwa, ya lụzie ebe a na-alụ ụlọ asị anya rigolo oche ka afichebe windo, ya rigolo oche ka a na-eficha ịmakọla ụjọ wee na-atụ ya, ya na-asị wonde kịta anya ada nwụkwuo anwụọ, ya wee sị na ya ma nlọzi ka ya kwụsị ọlụ na onye nwa bụ ife mere ya ji wee sponsor another person, ọ ga-abụ ya mụọ nwa ka afọ ebe ego ga-esi wee na-abata, ọ bụghị ghọtago. Sọ ọkwanye adịgala wee bịa ụmụnne ma mmalụ na ya mụrụ nwa na ọkwa afọ ka awali ya wee kupụta nwa. 1 month after ka ya mụsịalụ nwa, nwoke niile nwa sị ya na edoli ya nwa anya na ya ga-eme ha kole akpa ya si azụ na azụ n'ụwa. After ka ọ na-alụ the girl onye sponsor anụgolu na ọ na-alụ, maka na ịmagolu na mgbe ụfọdụ iwe nwoke na ndụ ga na-atụrụ nwoke ụjọ onye ga-enyere gị aka ịmagolu wee chọba fa ma ọ bụrụ na fa gbaa ọsọ. This girl emela ọsọ, ọsị m nne ya wee nọrọ wee zụba nwa ya sọsịa. Ọsị m na Libya na ị nwere ike ịrụ ọrụ wite nwa n'ịma mmie, kedu ebe ị ga-edobe nwa, kedu onye ga-enodo gị nwa anya na o nwere ife a na-alụ. Ya wee na-eku nwa ya sọsịa na-ata afụfụ sọsịa. Nwoke ghali ya na Naija. Hey! Etu Chukwu si wee ka ụwa anụnwa bụ nọ na nwoke na nwaanyị ga-esebi bongi sesie. Ụna amala onye ga-apakpọ ihe dị na bongi afọ. Nwaanyị ka eseli bongi, nwaanyị ga-adị ime, nwaanyị ga-abịa 9 months, nwaanyị ga-amụ ya, nwaanyị ga-eche nwa ala, nwaanyị ga-azụba ụmụaka wee zụsịa. Ụna afụgo ka Chukwu si wee design the thing. So ịbụrụ nwaanyị ife ibulu afọ ka uche gị dị ya. Yes, ka uche gị dị ya. Malụ na ọ bụrụ na ọlụ afọ do 90, na ife ị ga-ekete bụ 80, dị ga-ekete 10. 10 afọ dịkwa mkpa ma ọ bụrụ na ọ nọrọ n'ime ndụ gị, mana ọ bụrụ na ọ nọrọ n'ime ndụ gị o nwere ife ọ ga-ekete, o ticha aka n'ike ọ ga-alụ gị jakwala. Yes, also a responsible man ga-anọ there for you 247. That's why you ji adị mma to get married. At least ọ bụrụ na ị dị ime, ọ bụrụgodu na ọ nọrọ na ndụ gị afọ na amamife ọ gbagolu that at least na ịbụ responsibility nye na ya mara na ife this guy chọrọ na ndụ ya bụ sọsọ nwa afọ. Asị bụ nna ọkwanye ya ka a na-akọla anyị ife a na na ọnya na-azụ ofu nwa ya nwaanyị afọ and na ọnya ga-ese ndekwalụ nke nọ na ije ego nke mami andodori anya andị na-akụ nwa andị na ikudo nwa na ịma nlụwa ọlụ ọsị bụ na malaria na-emie na ị nwere ike ije n'ụlọ ọgwụ gwafa na anwụtanyeghị malaria. Ya ịmagolo ife na-ekwu ife nwa anwụ na-atanye mmadụ na ikwu onye na Libya na ha nwere ike iji ọgwụ gbagbugo